tabala umo ade tabala umo Keberia mayo ai boye tabala imo ade tabala iyo Adaya sabu keberia mayo akadi kewa obubise rola chifu makimbagu abanalawo Keberia mayo isebelo mada makimbagu obanalawo tabala imo ade tabala iyo Akadi keberia mayo ai boye akadika banago no honorable architect wiku chukwu nyere ọkwa iwula makimbagu ọgbakọrọ ya wekwa honorable sọma gwagwuye ebubo ọha agebuye fele n'obi o agebuye fele jamadike agebuye fele jamadike amefele amende paturo Victor Michael ye aisi magazine ọgbakọrọ ya wekwa batala n'ọgbọ sedeluzo igwe agebuye fele n'obi o agebuye fele jamadike agebuye fele jamadike amefele amende paturo chief engineer ugoti wikuwa ji stainless nekele gị president mbise New Jersey Keberia mayo nana keberia mayo aweke keberia chief mayo hotel fọmba agụjiegbe funde mbise awe bra dimba imeja onye ya jiji wagụ nọdie aya nọdie onye ji wagụ nọdie onye wekwa abatarịlago agebuye fele n'obi o agebuye fele jamadike agebuye fele jamadike amefele amende paturo Victor Michael ye aisi magazine ọgbakere wekwa abatala n'ọgbọ sedeluzo igwe agebuye fele n'obi o agebuye fele jamadike agebuye fele jamadike amefele amende paturo chief CMC ogboboro prince ima ufomado ima New York ebedebe mbise gị na Stanley nwanne gị asụnụ jabara egwu ai boye chifu Ben Hamefula agụnete mba na mbise asị m nụ jabara egwu chifu Christie agọnusokoro abụrụ mbise onye nwekwa abata n'ọgbọ agebuye fele n'obi o agebuye fele jamadike agebuye fele keberia mayo nana keberia mayo aweke keberia mayo akadike n'ojodo akadike n'ọsụbụ akadike n'ihidafukwu Asumu krado akwa wado adofe ebe a na-eme MC awụ mega n'ụwa niile mega entertainment awe bra dimba imeja ya mega MC akadike mega na London mega na California mega na Washington DC mega na New Jersey mega na New York City ai mega boye in Canada chief CMC ogbomoro eyiwe nọbụde mbise agebuwe fele n'obi o agebuwe fele n'obi o agebuye fele n'obi o agebuye fele jamadike agebuye fele jamadike amefele amende paturo lenana ọgbakọrọ onye nwe nkwa keberia mayo nana keberia ọgbakọrọ mayo onye nwe aweke keberia mayo ọgbakọrọ onye nwe nkwa agebuye fele jamadike agebuye fele ọgbakọrọ onye nwe nkwa amefele amende paturo ikoro mbise ejise lesson ekelubie Ikrofonted and Associates and the Women's Wing awe bra dimba imeja ya osisi ọma entertainment worldwide kinogrisi mbise asị m unu debara egwu Prince Holiday Nwokeke
dike onye nwe nkwa bata nna n'ọgbọ enyi nwanne bụ Mbaise Sugu California oji dọla eme ọgọ ibe onye na-eme ka eji malụ ya enyi nwanne bụ Mbaise mmega n'ebe niile onye nwe nkwa bata nna n'ọgbọ ọgbakọ imoto yi dada ọnịgbo fẹ́gbọ̀ fún olójú dákàtà mẹ́tẹ̀ẹ̀ta màmá jábáwá iṣẹ́ mọ́ ní kìíní ìpọ̀ ṣíkì mọ́ ló pẹ́ agébúyé fẹ́lẹ́ jàmá ìjẹ́ káwá sùúrù àbárí oko ho agébúyé fẹ́lẹ́ lọ́bí o onye nwe nkwa bàtà nà nọ̀gbọ́ chief ima edobi onye nwe nkwa bàtà nà nọ̀gbọ́ chief gbodi mụba onye nwe nkwa bàtà nà nọ̀gbọ́ chief doni okafọ onye nwe nkwa bàtà nà nọ̀gbọ́ chief Mike Ochie onye nwe nkwa bata nna n'ọgbọ Mike Ochie nwụrụ egwu oke osisi chief Tony Dubia Oil Blaze Sunny DJ Good Night Chai Satoni Mbagwu Dede Mukwu Sir Bishop Ugo West Prince Bonny Love Odemena Busy Bonny Love Odemena Chai Agebuya fele nobio Agebuya fele jamadike Agebuya fele jamadike Akadike Kedu mwechima Kedu mwepita ambo Kedu mwechima Pita ambo Chifu na namba Azok Salayeme onye nwe nkwa abata nna n'ọgbọ kedu maka Chike Nwokike kedu maka Elvis Ugwumba Nsụka dele na onye nwe nkwa abatarịla Chief Omo Rantas n'ala ụlọ ya nwa Mbaise Chai agébúyé fẹ́lẹ́ n'obi Chief Engineer Ugochi Nwikwu Oji Stainless na-ekele gị President Mbaise New Jersey Chief Abel Ufomba Agụji egbe bụ ndị Mbaise onye jiji nwagụ nọdịe anya nọdịe onye ji nwagụ nọdịe onye nwe nkwa abatarịla agébúyé fẹ́lẹ́ n'obi agébúyé fẹ́lẹ́ jamadike agébúyé fẹ́lẹ́ jamadike amefele amende patro lolo aije uwebu aije wanyoma itọgbolemo agébúyé fẹ́lẹ́ n'obi amefele amende patro lolo aije atarugo wanyoma itọgbolemo agébúyé fẹ́lẹ́ n'obi amefele amende patro ọnọrọbụ ụzọ gbanwegwuye ji Stainless na-ekele gị yale na akadike funye nne nọdọ agébúyé fẹ́lẹ́ n'obi amefele amende patro akadike ebulemeje akadike na Facebook akadike na Instagram akadike na YouTube social media webeghị akadike ebulemeje agébúyé fẹ́lẹ́ n'obi akadike aiji fún Mbagwu agébúyé fẹ́lẹ́ jamadike amefele amende patro onye para maka efulemeje akadike aije na keji fose ezudo walọbụ Mbaise akụkụ Ikechukwu anyanwụ ọpụrarịdo Mbaise Prọfesọ Johanneku Ugwumba na Mbaise former councilor Chief Chris Emenogu ochiri ọzọ na Mbaise efulema aka Dede Cletus Ihuoma Papa Joe Odemera
onye chikwa